Go. Is your boy DJ S Shine Best International. You're not outside, you're inside. Men no need no, men no got a men a but a low buck. Be outside. If you're not outside, you're inside. Men no need no, men no got a men a but a low buck. This is only a time. Onyenze mambo di banga. Oh baby, wine to the beat to the lamba. Men no got a men a but a low buck. This is a brand new lamba. Allow me to give you my lamba. Since I be dance, you go like in my banga. You go back to Ocean. I see my logo back to Ocean. Menu bule gonna bullion back. Adaku bulu kukabudoza. Adaku your body one pempe. Get back adaku, you too fine. Your body one pempe. Dance for me, I go spray you the rubber. Adaku your body one pempe. Get back adaku, you too set. Your body one pempe. Dance for me, I go spray you the rubber. Be outside. If you're not outside, you're inside. Men no need no, men no got a men a but a low buck. Be outside. If you're not outside, you're inside. Men no need no, men no got a men a but a low buck. This is only a time. Onyenze mambo di banga. Oh baby, wine to the beat to the lamba. Men no got a men a but a low buck. One thing no was to kill a man. Only poverty na him fear man. Throw a salute for years. As he came before me, I follow for back. Hey, no, I caught you. Best friend, little best friend. Police, he no get joy. A teacher back, a pata back, a teacher back. Hey, God's gas, a teacher back. A chori burumuku, a teacher back. Rololo. I'm getting blessed this year, I don't know for you. Thank God, say I know upon school. I'm living my kids with a silver spoon. Hustle o'clock, I know relent. I'm getting blessed this year. Be outside. If you're not outside, you're inside. The Charlie Burumugu. Men no need no, men no got a men a but a low buck. Be outside. If you're not outside, you're inside. Men no need no, men no got a men a but a low buck. This is only a time. Onyenze mambo di banga. Oh baby, wine to the beat to the lamba. Men no got a men a but a low buck. Who to get the give? Now who won't give go give? Above show me some love now. Tomorrow if it be my turn now. Who want to cook a no king will last forever. If you gonna nobody, will go somebody. Make sense, as you know, road, show me the way, brother. Tomorrow, if it be my turn, nobody knows tomorrow. They met you. Nobody knows the head. We go be the king tomorrow. Some people you call nobody. Today, let them be somebody. You get billion today. Tomorrow I get billion. Oga, afugo monye wele go nambu. Tata no bobenye. Afugo monye bobenye nambu. Mana tata no bunu kwa galanya. Abobi show me some love now. Tomorrow if it be my turn no. Uwane kuka fano. Fesa. Anyama Tochukwu no Chukwu bi no salabia. Onye di mozi na koko. Muna di danso ni chaka. Olutufa
father, nya lutuba brother. Olutuba nya lutuba ndio imo. Nyama Tochukwu na ni dance sebundi weluti na lu. Call me any now. No dey fikalisia, no dey famoka, no dey do like na brother. Onyele weli for me mulo na say omi. Hey, the best way to live your life is when you live your life for others. Cause if you live your life for yourself, you go end up living in bed. Makana mano puna fia zulazo. Tukene go fu sione mafia. Ofu onye siero no redie. Ora siero fu onye ogeri mwa. Hey, ababi ogeri mwa na na. Ogeri. Imana gasiele na lo ige. Hey, God so for your brother if you get so. Update your brother if you get updates. Makano muna wezo ako. Inona siana. Waneku kafano. Olutoni olutona swa. Ebute buta de kama kwa de kama buta sa. Hey ya. Somebody, one sense make essence. As you know, roll, show me the way, brother. Tomorrow, if you be my turn, we know. Chifaliva chibika yogo. Onyeoma Tochukwu neke nani nemogo. Melessa and sugar on Yanko. No be who to get it now. Who won't give the gift for God? I could let them mono. He's the classic in the mogo. Cash king in the Shia. Ejika bulu di change. Simpan and their mogo. Akumba. Akumi kimwa. Also for your brother if you go so update you. Is your boy DJ S Shine Best International. Ochongonoko achora mema ayo Iwagoro bada achora mema ayo Ichawe manije na nkema ayo Ijele ndi kwanya putagegu ayo Naseke ndi kwanya putagegu ayo Terizo lora na panitegu ayo Larika kiye yeah, mene me for man invite make sure no masa yabia. Ana ya shate bilim da sabata na man gala. E hangia man. Malona baza ya za. Basana pasa manga just malona lata mamba. Mo happy fakale. Nyeme kukambale. Abana bonantale. Na mata makanchale. Das makana awanjale. I say you know the one for me. I'm a zara mo mbale. Yabana me family. Hey. I know it's asa. From Monday low to Sunday, I ain't leave a call bazaar. Spending money by the bar. I'm doing one on a bar. But you go voice him out, but you go come and watch a look at that. I'm happy fakale. Nyeme kukambale. Abana bonantale. Na mata makanchale. That's makana awanjale. I say you know the one for me. I'm with a woman bale. Yabana me family. Hey.
Fabia Kizuaku, Fana Menakash, the Fadu Nakashi.
Is your boy, DJ S Shine Best International.
Chiasomogo nwoke na-ekenelu m akụlu nkene nwachi na-emelụ ike m nwe ibezi aka onye ndị dakụ mmanwụ olu m na-ekene gị na asị m daalụ anya bụlugo m olive a na-ekenelu m Ugochukwu ugo nwatụ ọ na nwanne m na-ekenelu m daalụ ijenu tikekele ngere hu ọmaba ijenu ọmaba tie tuwebuka wiwu chukwu na-ekere m na kwọrụ mmanwụ abada wiwu chukwu bịalio na cheborio na kwọrụ mmanwụ kedu ka ọnwa ma na-efe onye ọma akụ na onye ọ na-ejado na-ekelelu m akụ nne achụ igwe wina ọma bịalio na ji ejiri itebito n'ịcha daalụ onye ọma nwanyị ọgbọzala obi ite daalụ ọnụ kedu oji nna ka onye ọma onye malechi wina ọma nwanne amechi o nwanyị ọgbọzala obi ọ na-asị m keduzi o Daguji agba nwoke m enna nwari ma nwoke m na-ekenelu m udogwu onye abụrịka narị ma onye ọcha eze nwanyị nne mmanwụ eze nwanyị ndị dakụ na-ekenelu m agbakọba oye m nwa ka ibi ihe na-ekene m ike m ụmụ obi ọzọ na-ekenelu m odogwu ọchịọrụ anyị na Ireland na-alụ ọlụ ndị tili nwa na-ebe akwa onye tili nwa na-ebe akwa duzizo wedozo onye tili nwa na-ebe akwa weduzizo wedozo onye tili nwa na-ebe akwa ankelobi ara nwadụba na-ekenelu m odogwu ọdịnigwe nze ogwulara nwadụba na-ekenelu m n'ala ọrụ amalụ eze Clarence nwa m ọdịbọ nọzikwa aka mmalụ nụ onye chi iwe igwe ikelu ụgbọgụlụ onye abụrịka na ụgbọgụlụ nọzikwa aka mmalụ Okechukwu nwobi esi ahịa ebe onye ọma n'oge ịkpọ nje Waterford ọhịbụ na lọlụ onye ọmanụ duzizo wedozo onye tiri nwa na-ebe akwa duzizo wedozo onye tiri nwa na-ebe akwa
Okwute n'Island onye malechi masị ka iwe na-ekene lomi amechi oge nwarinze nwoke m bịalio na jiebori na kata nja nja na akwa n'ofu nwa owo labi polisi gbogbo ọkụ mụọ na-ekene lomi daalụ amalụ eze nwoji ibada alụ ọlụ jamani nwoke mụ na-ekene lomi daalụ megide nwanyị kwụkwọ nne m metusugbo onye ojeli igbo na-ekene lomi daalụ anya maka mmadụ anọzi igwe ya Olisa nwaduba ụra ya ugwu ọbụla nwa gbọgbọluo na asịmị bịa fụ m anya nụ Olisa Emeka Angene nwanne m Nnemeka nwana onye nwanyị ojele na ngwu ikoliko nwoke m gọọmenti nwanne m ekene lobe daalụ agadagba onye ọlụ egolego tuike nwe nwezọ nwoke mụ na sị mụ bakwugogo abiusu nwanyị ejekwa onye ọma Robert nwanne m wizi polisi nwoke mụ na-ekene lobe daalụ ọlụ akene uche na nwolie nwanne m Frank B obobo nwanyị ojeligbo na-ekene lobe daalụ ọlụ Moloko la di robele o yo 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 di robele o Moloko ge wele wayo yo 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 di robele o Moloko la di robele o yo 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 di robele o Eji mwa na lụbịa alio na jiebori udeji eke ka onye ndị nakọ nọzikwa ha eji mwa edakalaka nwa nwoke dị nwoke mụ na-ekene lomi eji mọfo agala ka ọ na-ịjado na-ekene lomi ejofo chura nwarinze nwanne m na-ekene lomi bịa balụ nwoyo jeligbo na-ekene lomi nwanne m moloko na dị robele o yo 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 dị robele o Dizigwegu wana ya anya yo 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 di robele o Boloko ge wele wayo yo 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 di robele o Oyimu Junior Price Onyeoma na mabu akai akana lu ebu na nya kere yo Price dalo One kebo alu ememo yo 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 di robele o ide sie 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 ide sie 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 one Is
is your boy, DJ S Shine Best International. Is your boy, DJ S Shine Best International. Call me and you know, only Chaco said, one banana. When they say you're weak, tell them you were strong. When they call you a failure, tell them you're a winner. Cause who God has blessed, no one can curse. Nobody. When they see your light, they will try to quench it. When they see your future, they will try to stop you. Many are the afflictions of the righteous, but God no go shame us. Like, hey, he that keepeth me shall never sleep. He will never slumber, he's not a man. Not tree where your fruits, not in the true stones. But with God Almighty, I can never go down. Oh, well, if I never I can never go down. I can never go down. Never go down. I can never go Yet he gave me a stage without considering my head. Oh, on your day we wait, yeah, baby, wait. Or something, or when or something, or when tell me what can I do to show my appreciation for making the plans of the enemies to fall. I got Suruga, I got Turugi Bambu Chuku, I got Marugi perfume, I got Murugi Sayane. He that keep at me shall never sleep. He will never slumber. He's not a man. Not tree where their fruits, not in the true stones. But with God Almighty, I can never go down. Oh, well, if I never I can never go down. I can never go down. Never go down. I can never go
selebe subudu kilibe amala selebe amala selebe subudu kilibe amala selebe subudu bolite amala selebe subudu silibe subudu bolite amala selebe subudu silibe. Monti kangwago kunesi morue obodo ibo menu na fuju anya ifurawe anya menu na funtifa obodo ibo menu na fuju anya ifurawe anya menu na funtifa ụfọdụ jizi okporo ụzọ wee mere ebe obibi ebe ụfọdụ ji dosubinu wee mere falatifa aye mama egwu obodo ibo aye papa egwu obodo ibo ebe onye nọ ya nọsike o ebe onye nọ ya nọsike o ị nọ n'ụlọ nwanne m biko baba m ị nọ na ije nwanne m biko baba m maka ngozi Chukwu enwere ebe ọ dọrọ ute akụchi na-enye enwere ebe ofere jebe onye gbapụ ibe n'ife ịgba bọọlụ ịlacha oloma enu ụwa bụ nke Chukwu onye mebi ụwa nwanyị ukwe rọda ifi na-achọ na Sokoto o nwere ike bụ ilezi anya ọ bụrụ na ọ dị na Sokoto ezi anyị ma ịmalụgo iji ụwa na-esi na ụfọdụ rere ife niile fa nwere jebe obodo oyibo gafe achụta ego ka mmiri ịma na ụfọdụ rere ife niile fa nwere jebe obodo oyibo ka ejebute ike ebe ụfọdụ bili ego na banki wee jebe obodo oyibo gafe abata ego wee nata onye jele obodo oyibo wee kpali ike nata ọkọlọ gị fọfụrụ nwanne m ibulu baịbụl n'aka jee Chukwu ese ka akọlụ gị akụkọ jee Chukwu ese ka akọlụ gị akụkọ jee Chukwu ese ka agbanyelụ gị tele ọgwụ ịmalụ ka o si ị ga-amasị ka o si adị obodo oyibo ọ bụrụ egwu maazị obodo oyibo ka akọlụ gị akụkọ akụ na-ede ọkọlụ gị fọfụrụ n'obodo oyibo ọ bụrụ abụ egwu Is your boy, DJ S Shine Best International. Kedu ka unu mere arụ dịkwa unu mma na odu mekene nke onye chili nyaselu na egwu m ugwu ekenenụ ekene ka mụrụ bịa nke onye chili nyaselu odu ma bịa n'ụlọ o nwere osisi eji maatụ agwọ na agwọ adịghị n'ime egwu agwọ nwere ike ike osisi melu na blọketi mabụ bolose ụbọchị ya ga ya bụ n'ojije mmanwụ adịrọpụ na mmanwụ bụ mmanwụ odogwu bụ odogwu maka na ajọ ife na-eme ya ka ndị bụlụ
onye na-emezi a n'ụwa bụ ọlụ ya egwu ka m na-eti egwu ma bụ ọlụ m akalụ Chukwu nyelu mmadụ n'ụwa bụ o nwere akụkọ ngakọrọ ụnụ akụkọ anwa ngakọrọ ụnụ bụ ife mere eme o wedikwo mma ka ejiri ya mụta ife o nwere ofu nwoke a na-akpọ ome mma ife jikwa onye ahụ ome mma ka m chọrọ ịkọrọ ụwa maka na ibe onye na-eme n'ụwa ka eji agụ ya o nwere onye a na-agụ afa maka ọlụ ọ na-alụ o nwekwara onye a na-agụ afa maka okwu ya ibe jikwa onye ahụ ome mma ka m chọrọ ịkọrọ ụwa ome mma dị na nwata nne ya wee nwụlụ a na-ekwu na nne ya nwụrụ nne ya wee dị na-elekwa n'ebolo onye nwụrụ anyị m egwu adị ome mma lọsịsa ọsị ya n'ụlọ o nwere nne ojiji ka o ji enwe nne ojiji o nwere ikwu na ibe ka o ji enwe agbata ome mma wee daa naanị bịaba akwa bịaba Chukwu tie uwe chimuo ya ka ịza m nne m na nna m ahụ ga-enwezi m onye inye aka arụ ọkụ m eji achịkwa olili gazie gwazia m ife ngeme wee dị ịma na Chineke na-azebere iji ezi obi kpọọ Chukwu mana iwere ụtụtụ ga ọgbaketa ga-azụ ọnya na-egosi onye kele ụwa kwesị ihe Chineke wezi ya ome mmanya jebe na besi eze obodo ba anya ga-afụ maka ya esefuru anụ ya na ọ ga-anapụta ya omemma wee kutenye ojebe na besi kulebele ojalịa lilo kulegwu ejebe ibe ọ na-agụwo egwu maka omemma na-emela onwe ya n'ụwa ome njọ na-emela onwe ya n'ụwa ibe ọ bụ na mmadụ melụ ka Chukwu ji akwụ ya ụgwọ ibe ọ bụ na mmadụ melụ ka Chukwu ji akwụ ya ụgwọ mmaji yo mmaji ekwulu mmaji yo mmaji ekwulu bịalio na nya ka eji kpọbụ ya omemma ka mkpụrụ obi ma lue na India ka nje zụta ọhị m obotogbo mmadụ Chief Friday wee bụ ụzọ eme nzakụnye nwata egwu nke mbụ na mbụ odogwu nọ n'ụlọ na n'ụlọ ike ozi akụnye nwata egwu nwata abụla odogwu onye ọma na anụ uli ododu ma ekene gị akụnye nwata egwu kenelu m ụlọ ụlọ gị Chief Mrs. Izuọma ebu ụzọ eme ezi nwaanyị bụ nọ na ọ ga-adịle gị mma osoje ma akụnalụ n'odu ma ekene ndị ọma na India na New Delhi ebe anwa ka afa bi ebi n'ebe anwa ka afa bi akụnye nwata egwu daalụ na ọ ga-adịle gị mma akụnye nwata egwu dogwu na ọ ga-adịle gị mma telebembem telebembem ome mmadụ egwu ya bata na besi eze obiọma na-akọlụ gị bụ anwa nọ n'ụwanye na okwuke bụ onye Awụsa ajị ya mana nke Igbo ụwa bụ ife ọnụ Igbo na-ekwu onye Igbo ọ bụ ajị ya
nke onye awụsa nwa mana ife n'Igbo na-ekwu bụ onye ọjọọ ọ na-atakwa amosu ọ gbọlụ wikend alilome mana bịa na be di ya elutezi ofu ife n'Igbo na-ekwu wee jekwulu eze di ya nụ ọsị ya eze di mo eze isi na igeji maka ọgụ webe gbuo mmadụ mekene ụmụ gị o nwere onye ị na-anya o nwere ife faneli ibuli ife niile inwe na-ebunye ome mmakwa ụtụtụ kwa ehihie kwa anyasị eze eze si ya nwe n'iwe ife Chukwu zipụtara n'elu ụwa bụ kenyela obodo ọsị ya mee mma yaba n'ụtụtụ efifie bịa anyasị a ga-enye gị ị na-eli ọchụkọ emegolo gị webe okoko ka pinje bụlụ oduma wee jebe na be dibịa wee jekwa ọgwụ na-egbu mmadụ tinye na bred bata debele omemma chegokwa n'ụtụtụ omemma kulukwavelojari alịrịọ kụlụ egwu ya jebe ibe ọ na-azọkwa n'egwu nwe ojari alịrịọ omemma na-emela onwe ya ome njọ na-emela onwe ya n'ụwa ife ọbụla mmadụ melụ ka Chukwu ji akwụ ya ụgwọ ife ọbụla mmadụ melụ ka Chukwu ji akwụ ya ụgwọ mmaji mmaji yo mmaji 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 yo mmaji ome mmadụ egwu ya bata na be eze wekwudo ife n'Igbo na-ekwu oweju Onyeoma eze ọnọkwa n'ụlọ ọ sị ya mba eze debele ọlụ mana o nwere ife debelu si m nye gị ya ma ị bịa n'ụlọ ebred kịta ya ya were achịcha taa kịta ya were tagbuo onwe gị omemma n'ahịa bred tinye na bịa wee kene ife n'Igbo na-ekwu si ya daalụ gụlụkwa egwu ọ na-agụo n'abanụ onye na-eme mma ome mma na-emela onwe ya onye na-eme njọ ome njọ na-emela onwe ya onye metụrụ bụlụ n'elu ụwa bụlụ onye konye emelụ n'elu ụwa ome mma na mma ome njọ na njọ ya ome mma na-emela onwe ya ome mma gụzi egwu ya na-ana n'ụlọ o wee zute ụmụ eze kafa na-anọta akwụkwọ yabala ife n'Igbo na-ekwu nwata wee jụọ ya omemma o nwekwara ife nne m na nna m nyelụ gị n'ụlọ wetala ike ilie na agụlụ chi ma aga na ọ bụrụ ọsọ gị Igbo ọnụ weta ya ka ilie omemma were sị ya nwata elulu m n'ụlọ elulu mbụ na ọbụlụ na eze jebego ọkwa nne gị ife ọnụ Igbo na-ekwu ya nyelu m bred yo eze si enye m nwata tinye aka mabili bred weta ọtasịa bred gbọba nyụba a na-ekwu na ife na-eme nwata dana n'okpuru onye nwụrụ ọrụ obodo wee gbapụtasị ya nụ wee jide omemma ka akụgbuo onye akụgbuo ụfọdụ si bute mma na omemma mere alụ ụfọdụ si bute egbe na omemma mere alụ n'ogbe nwatakịrị gịnị ka onye dị akọrọ omemma wee tibe yọba ndị obodo fa tifa unu ebuna m ọrụ obodo na-ebuna m ọrụ obodo ebuna m na ọ bụrụ emume na bred ife ọnụ Igbo na-ekwunyelụ m mwele ụda ya ka nwe ya gara ịkpọrọ ya ka nwe ya ya ka nwe ya gara ọnwụrụ ọnya ka nwe ya gara ọnwụrụ polisi onye ga-ekwulu ogbenye ọnụ ya polisi onye ga-ekwulu ogbenye ọnụ ya mmegide a na-emegide ogbenye na Chukwu na
kwelo ogbenye ọnụ ya Chukwu bi n'igwe Olise kwelo ogbenye ọnụ ya selebembem ọrụ obodo wee bulu ozu nweze n'isi wee bulu na ome mma wee naba na beze ịtụnye mbọsị ndị mmadụ atụkolu ewekwulu na ome mma na-aba beze obodo ewekwulu na ome mma na-aba beze obodo Ivan Igbo na-ekwu n'ụlọ mkpọtụ o wee si n'ime ụlọ gbapụta n'ezi wenezi anya n'ilo wee fụ ka ebu ozu nwa ya Ivan Igbo na-ekwu wee tibe n'ugwu wee gbaba n'ọrụ obodo dekene egbuenu nwa m n'ọkwa m obodo nwa m egbuenu nwa m n'ọkwa m obodo nwa m arịrị ome mma na-abịa na be anyị na-ewe m iwe ya ka m ji were ọgwụ wee tinye na bred nyezienụ ya ka ọta ya wee tagbuo onwe ya nyezienụ ya ka ọta ya wee tagbuo onwe ya ife ilolu mmadụ Chukwu bunyelu gị maka na ife ọ bụ na mmadụ otu na-abịa ka ọ ga-azụ ome mma na mma ome njọ na njọ ya ome mma na mma ome njọ na njọ ya anọ nna samụ badịbabụ na akwụkwọ Chukwu bụ ebe ndị niile si na mụ ga-abụ pụta ọfa bụ ndị niile pụtalụ maka ịgọzi efa bụ ndị si n'udu maka adị ngozi yo ngozi kwulu ngozi yo ngozi kwulu onye nna agọla ọfọ ndụ ọ na-akọlụ m ọnwụ ike o ji wee malụ mozi were ya malụ ya ome mma na mma ome njọ na njọ ya ka mbụlụ otu ma naba ashala ogidi ọkịja ogwe ebenụ n'ili yo ọkịja ashala ogidi a na-ebu achala ma achala na-eto ụmụ obili ka awọ ka nne nọlụtụ ime mụnụ ebe anwa nne nọlụ mụmụ n'ebe anwa ka nsi eje Odumasa sistem onye nwe egwu na-eti egwu ya Odumasa sistem onye nwe egwu na-eti egwu ya apinjo dị ma ọbụla ọka ndị Igbo onye mụọ ife ọ na-eme aga bụ onye na-enwere mmadụ ogwe oweli ga-egbulu onye nne ji nne gị ya igwe ndị nne ji abụwa na ọsọ ka ị ga-eji o nwere uche ọta ife oduma na-akọwa odogwu dike achala ogidi ọbịa fụlụ ego ọbịa na ọga adịrị gị mma ọbịa fụlụ ego ọbịa na ọga adịrị gị mma oji ụlọ eme ọgọ bụ onye achala ogidi oji mmoto eme ọgọ bụ onye ọkịja achala ogidi ọbịa fụlụ ego odogwu na ọga adịrị gị mma managing director Nwume Oil and Gas CEO Ume Horace Limited oji moto ebu ngwa jere obodo dị iche iche ogbe ebiọbịa fụlụ ego bịalị nọ ikwelu m nkwa moto gịnị iji moto mụ aka ọ bụ na ji moto m ọkụ mmụọ nsọ gbaala ọnya ọbịa fụlụ ego mee oji moto eme ibe ikwelu na akwa n'ọnya ka m na-atụ anya ọkwatujaja nwa ogidi eze nne ya n'ogidi na 2015 mgbe a na-achọ igwe onye ga-abịa igwe ogidi ndị nne na-afe ndị nna na-afe ụmụaka na-afe na 2015 mgbe a na-achọ igwe onye ga-abịa igwe ogidi adazi na-afịkwa ikenga na-afe
afọ igwe na-ekwu ị nwere atọ ka ogidi bụ isi ide mmiri ụmụ Igbo gee m ntị n'onu maka na eji m akụkọ wee bịa ọkwa n'arọ 1550 ka amụla eze jụọ m agha ọ na-elu 1580 eze jụọ m agha wee kpọta nwada na mgbe na-etere aka kapụta na nwa nwoke a na-akpọ Inwele olue 1611 Inwele wee mụta Ogidi ụmụ Inwele Ogidi ụna fugo ka o si gaa ọ kwikwe ka mụ na-adọba efemelụ na anị Ogidi onye ọbụla gezikwa ntị ọfụma ka nkọzi ya maka igwe o nwere ife na-eme n'ụwa ọ na-abụzikwa ebusi ya akwụ oyi achọba onye nwe akwụ ka o jee wee bulu na 2016 mgbe a na-achọ igwe onye ga-abịa igwe Ogidi ndị nne na-asị ndị nna na-asị ụmụaka na-asị na 2016 mgbe a na-achọ igwe onye ga-abịa igwe Ogidi adazi na-asịkwa Ikenga na-asị afọ igwe na-ekwu ụmụ nwanyị eji aga mba lechavano tie na-ekwu Is your boy, DJ S Shine Best International. afa nwunye ya dịkwa n'egwu a mgbapụta m n'ọgbọ all the special Nigerian ladies international nwanyị dịka ugo maka na ugo chalacha dị echu echu fadị ka anyanwụ ụtụtụ adịchi echi ọyọ amala egwu ka ọ bụ ọ dị ofele ọbụne ndị kwụ n'ọgbọ ọbụne ndị nọ n'ọgbọ Nigeria
Nigerian Ladies International. Nigerian Ladies Abuta. Elebu kwewu. Elebu kweluvewu. Badi kugo chalacha. Kugo chalacha de chuchu. Ijengala kafaneje. Ndị Enugu steeti abịa. Ndị Imo steeti abata. Anambra steeti na lekene. Abia steeti ngwa na lekene. Ebonyi steeti nọ ya. Ndị Delta na lekene. Onyeoma Tochukwu na-ekene o. Egwu ngala asị na oji nwa ya dị merụ arụ. N'enu nwanyị onye ọcha ka onye ojii mma. Eletrik ụmụ agbala. Ọkụ oyibo. Ọ bụ onye ka na-ekuzinu? Mrs. Veronica Meldani Agbo. Nwanyị onye ọcha ka onye ojii mma. Ajibo nwa Ịchaka million na Dublin. Ọnwa na-etili onye mma na-etili onye njọ. Na nwunye yi nọ n'egwu. Nwanyị ọma gaba n'iru. Nkwa amana. Onye ọma Tochukwu na-ekwu okwu. Egwu ụmụ nwanyị be anyị na-emesi ya ike. Ọ dị ofele ka egwu ngala. Ugogbeze nwanyị ọma biko bilinu. Ọjụ ugo bịa nwanyị ọma n'ịdị mma. Onyinye Chukwu. Chief Mrs. Onyinyechi Grace Anyanwụ. Ugogbeze nwanyị ọma. Onye ndu Emeritus ụmụ nwanyị ọlaedo na Dublin. 2 times Ọchịọra. Nwanyị ọma dị mma. Ọchịchị dị yi mma n'aka n'obi. Maka na Abada nwere onye ọ na-ekwesị ekwesị. Ezi nwunye Chief Polycarp Anyanwụ aka ji akọfọ Igbo land. Unu nọkwa ya. Anyị ekenezianụ Lady Cynthia Abumchukwu. Nwanyị bụ ife ọnwụ ka Osodieme. Asị na nwanyị bụ nnukwu ifenu. Ezi nwunye Sa Arinze Ọnwụka. Odozi obodo n'Enugu steeti. Ọnya balụlo. Apụ n'anyanwụ ụtụtụ abata. Mrs. Chinyere Nnabuihe. Ọmọobi dị ya. Apụ n'anyanwụ ụtụtụ. Lady Sunshine ndị Idatọ Kingdom na Island. Nwunye Orimili 1 na Dublin.
ọma dị mma ọkwa anyị ji unu agala ọya balụnọ nenu nwanyị ka ibie na bogu ezi nwanyị bilinu osodiemakụ nwanyị ọma onye ọma Tochukwu keneli lọlọ Mrs. Morin Chidimagụ osodiemakụ nwanyị ka ibia si agba ogugu n'ọgụ local gọọmenti area Enugu steeti nwunye Chief Godwin Agụ na-eche ibe na Dublin nnukwu mmadụ adịrọ fechanụ Nigerian ladies ọ bụ unu nwa aka eze nwanyị ndị Igbo biko adị Igbo gburugburu nwanyị ọma biko onye ọma Chief Mrs. Rita Helen Ngozi Kaume Adadiora mma one of Igbo land ada nke mbụ na Osimiri Adadiora mma gburugburu one na Igbo land Ọdụ eze one of Umudioka eze nwanyị ndị Igbo gburugburu na Island Adowa niile onye ọmasị Osumenyi in Nnewi South Local Government, Anambra State of Nigeria. Nwanyị ọma mụrụ n'Enugu Ugwuanu Secondary School ya n'Enugu na Second Sequential Girls College Oyeziagu Local Government Enugu State. Ezigbo nwunye Chief Peter Emeka Okoye Anaruagu 1 of Umudioka Dunukofe Local Government, Anambra State. Ndị ọma dị mma na eji unu eme ọnụ. Ọ bụ mụ bụ nnụnụ Chukwu bi n'ọzara. Ọ mụ ka ndị mozi na-agwa n'okwu. Nigerian ladies so ọma dị mma. Ịchaka. Nigerian ladies so Onyeoma. Nigerian ladies so ọma dị mma. Ajalugo nwanyị abatazianụ. Lady Dr. Mrs. Amaka Ugwu. Ajalugo nwanyị ọma. Ezi oriakụ Dr. Izuchukwu Ugwu. Ezinne unu si Obi Nsụka n'Enugu steeti wepụtazianụ. Onye ọma Tochukwu ekene unu. Denifu nne m ebikazina. Ụmụ nwanyị banyị ka na-ekwu n'ụwa. Ife akpọlụfa Nigerian Ladies International ndị ọma. Lady Mrs. Lolo Lovet Obiesie Anwụlika Odozi Akụdi ya oyiri di ya bụ Chief Felix Okechukwu Obiesie onye ndu ndị Igbo na Waterford and King Kenny ezi oyi ọnwa ịchaka million na Dublin oya baluno Anwụlika bụ afa mmadụ maka onye wiwu ọkalịa njọnụ ọbasie double attraction nwanyị ọma biko bịa nkunu melu ụwa fụrụ anya Lolo Mrs. Nkasi Obi Nnebo Akwalugo nwanyị ọma double attraction Ọkụlọka nwanyị ọma ezi nwunye Chief Brown
kenebo ije go one of udi ezigbo mmadụ adịrọ fecha Onyeoma dị n'ife imele Onyeoma Tochukwu n'Chukwu ya kwụrụ maka na ezi oyi ka ajọ nwanne m ọnwụ ịchaka milion nwanne m si m kene la nke ịlụla amaka anyị ekenezianụ ledi lọlọ ebele na onye oke bụ ugwu osodieme first lady Igbo Union na Dublin ọkwa nwada ndị Nnewi na Anambra steeti ezi nwunye chief onye ndu Chika Okegbugu onye ndu ndị Igbo na Dublin aka onye Chimeleze 1 na Abia steeti ndị ọma dị mma Mrs. Uzo Vivian Erugo Bilinu nwanyị ọma bejere obi dị nwanyị ọma Onyeoma Tochukwu Mrs. Uzo Vivian Erugo nwanyị ọma obi dị ya odosi akụ dị ya Chief Mike Erugo Ijele 1 na Abia steeti gburugburu President ọnọdụ Ugo Social Club Island ndị ọma dị mma na Onyeoma kelele unu a na-achọ mmadụ achọnụ na mmadụ bụbanụ ugwu nwaanyị bụ die ugwu nwoke bụ nwunye ụmụ nwaanyị anyị nwere ife ba maka osodi akpata akwa batazianụ Mrs. Mma onye ji aga CEO Mma Sugar Celebrating Designer International nwunye Chief Gabriel onye ji aga Sugar Ogbuchile ego aka 1 of Igbo land Onyeoma dị mma anyị ekenezianụ Lolo Chief Mrs. Peace Ndidi Amaka Mechi Okafor First Lady Anambra State Association Dublin nwunye Chief Amechi Okafor Gọvanọ ndị Anambra na Dublin ndị Igbo nwere ife Nigerian ladies ekene na fanwelu mgbọrọgwụ na mba niile mana na Dublin ka isi jebezie na America ka Naijenu onwelu ndị nchekwube jebe na America ọ bụ ụmụ nwaanyị be anyị fa na-emesi ọfụma ndị odozi agụdifa ndị ọdụbeze ụmụ nwaanyị amaka nwaanyị bife Igbo nwe nwunye onwe ya na-atụ ya egwu Igbo nwe nwunye onwe ya na-atụ ya egwu ebere nwa bụ ike oyi na-awụ ya akpata oyi ebere nwa ego oyi na-awụ obodo akpata oyi Igbo nwe nwunye mbombo nwa onye ka nwa bụ n'ọnụ ike ka n'ọzọ bụlụ onye ka nwa bụ n'ọnụ ike ka n'ọzọ bụlụ Igbo nwe nwunye onwe ya na-atụ ya egwu Igbo nwe nwunye onwe ya na-atụ ya egwu ebere nwa bụ ike ego oyi na-awụ ya akpata oyi ebere nwa ego oyi na-awụ obodo akpata oyi
igwe nwe ya Ikenga ndị ọzọ bụrụ ọgaranya onye ka nwa bụ n'ọnụ Ikenga ndị ọzọ bụrụ onye ka nwa bụ n'ọnụ Ikenga ndị ọzọ bụrụ Igbo nwe nwunye ma onwe ya na-atụ ya egwu Igbo nwe nwunye ma onwe ya na-atụ ya egwu Obere nwa bụ ike ego yi na wo ya abadoyi obere nwa ego yi na wo bụ ya abadoyi Igbo nwe nwunye Sele, na nne m ụlọ iwu na village a na-akpọ eze nwere ike n'ukunu ọzọ bụrụ na-ekwusigo ka nne m ụlọ odogwu mana nna ya bụ lechi Aloysius akpụ n'ọnụ ọgaranya mana nna ya na-anwụlugo mana nna ya na-anwụlugo mana oge nna ya dị ndụ na nna ya na-anya tipa anyị bụ mgbe nna ya dị ndụ na nna ya nọ na nlọ ndị mmụọ ozi wee gbanya mgbe ahụ ka na ya dị ime odogwu na nwa nụ ebu n'afọ na nwaanyị ga-abụ odogwu nna ya wee teta ụlọ nna ya wee bebe ekpere Olise do Chukwu olise ka ndị ndụ wee bụ nwa m wee bụ ife ọ ga-abụ alịla enyi ka nna ya kwesịrị nna ya wee jebe ọlụ ife enyi ka na-emezi nna ya na wee nwụle ofu nwanne ya ji nwụle ka eji mụ odogwu ka eji mụzi onye ka nwapụ n'ọnụ ọgaranya mama anya ya bụ lọlọ Virginia apụ n'ọnụ manya bụ mpọpọ dala abụbọ gọdị na nwatakịrị maka na nna ya nwụrụ ugbo mama anya masị ụkwa okenye na wọtapụrụ mpọpọ wee pụrụ ụkwa wee kwugharịba ebe a na-achọ ibe abụọ dịrị ụwa mpọpọ nwụrụ kọnkiriti ebe a na-alụ ụlọ ọ na-abụ kenu si adịo mpọpọ mesele wee naba Ọnịcha do ebe o jere bọye o wee masa webụla banye n'aba obodo South Africa wee kwudo odogwu ovu a na-akpọ onye ka akụbu ha etu n'iko si bute ego o wee bụ ụmụ kọmpani akịa kọmpani a na-akpọ Eagle WC Nigeria Limited Eagle WC Pty Limited ịchọba ụlọ gị mma ngwongwo eji achụ ụlọ mma ịchọ wata sistem dị mma ịchọla ụjọ akụzi dị mma wọching handezin mara mma shawa na-agba ọgụma ngwongwo eji achụ ụlọ mma Eagle WC Otekmoto Spare Parts Nigeria Limited ọgaranya Eagle WC West African Limited Eagle Oil and Gas Nigeria Limited Onyeoma na inwere ego mpapa wee nataba nne ya n'obodo eze nwere ike wee bupụta ego wee kebu ụmụ okolobịa obodo nwebe aṅụle si onye ọbụla achọba kalaka ya ogolu moto ịsa ahụ bụ bọs ka enye mmadụ ịsa ma ndị bada ma ndị ụkọchukwu onye ọbụla nwebe aṅụle ọ bụ na ịbịazi eze nwere ike tata eze nwere ike dịgo ka London maka odogwu maka ife ọlụlụ n'aka n'obodo eze nwere ike ma ndị be anyị n'ukwu
anyị were obi ukunu onye odogwu n'aka maka na oge ma ọfụma ụwa ụzọ na-ekwere ọlụlụ n'eze nwere ike odogwu lụrụ nya scholarship na o nyere ya kolikoli o wekere nụ nwanyị n'ụtala ọlọma Dr. Mrs. Chidimma bụ n'ọnụ omekasonya bụ nwa ọzọ igbo ndanye ekene na ọya dịrị ya mma welise ekele ụwa were ọmụmụ wee chọba mma o wee mọlụnya Ikechukwu akpụ n'ọnụ ka nsi ya Chukwu akpụ n'ọnụ ụmụọma bịala ụwa n'ọnụ n'anya si m kenele ya ogu nwanne ya ọbụlụ n'anya azụ ka akpụ n'ọnụ the magic man na India magic money na India ayaka na Kenya ọnagugo ma ndị be anyị ndị Igbo abịa na South enwere mmadụ na-atọ keliba itulube keliba itulube babando mmadụ na-atọ idesenseba kedu ndị bụ babando mmadụ na-atọ n'aka anyị na-agụlụ nụ onye izizi bụ onye ka apụ n'ọnụ mpompo n'ọzọbụlụ ibubo n'ọzọbụlụ onye nke bụọ ka a na-akpọ Chief Ndubeze Okolie Igwe Ndubeze Onyeoma Onyeoma ọkụ na-enye ife ndị ọlụ nwaji ugo nne ya Onyeoma na anya na-eme ọlụ Chinemeze na South ọgaranya n'inwere iwe kenele m ụlọ ụlọ ihe Dr. Mrs. Ozioma Okolie Stainless nwanyị dị mma onye nkịta bụ Celestine Ude na-anala ụlọ ya osi Tochukwu Ude asamma nwanyị dị mma asamma nwanyị ọma na ya bụ onye m mejọrọ n'ụgbọelu ka anyị na-etu ọfa gosiri okwu ome mgbọrọgwụ dịchiri ezi n'eli mbọba na mmadụ na-etoni aba bụrụ onweba n'anya kere ibe tụlube babando mmadụ na-atọ ọkụ na-enye ife n'ihe ọma Ndubeze Okolie onye mmejọrụ n'ụgbọelu mpompo nwa na ọzọ bụrụ so ya babando mmadụ na-atọ mabasị m kenere ibe Chi Sunday Mmụọlokwu Eze Chinyere Ude n'ọzọ bụrụ banye Blessed Sonny and Blessed Money Eze Chinyere Ude onye ọma na-ede mma ana nwanne ya Osita Joseph Mmụọlokwu Ernest Mmụọlokwu MM Hotels Nigeria Limited Osita Mmụọlokwu Eze Akudo n'ọzọbụ nwanne ya mụsịrị su agba ezi oyi mụ ka mbụ elu Chukwu na-eche ọgaranya ife na anụ ụkpọ Tony Nwamokwe alụsị na-egbu mmadụ nwere onye ọ na-enyere aka Timo Ikenga dị ụmụ ndụ na Gulebu alụsị na-egbu mmadụ nwere onye ọ na-enyere aka Chifubetus Akeze akụ enwebe ndị ụgbọ niile CEO Evita Switch and Sockets and all electrical fittings Onyeoma Rodunye akụ enwebe Chibatani Chimezi Adịrị Chukwu ọnwa na-anụ ụgbọ ọnwa dị n'Igbo dị n'oyibo Amara Chukwu Okolie odogwu n'ihe ọma kenele mụchibelolo Chukwu ka Nwokolie
ezi n'ivite Nnewi ka isi jee Nnewi South go Managing Director Unique Royal Hotel na Nnewi Managing Director Unique Electrical Ventures Limited Onyeoma Megado aka na-eme electrical na Alaba Megado na lọlọ ya Chinwendị Nwokolo ọma obi dị Mekene dịrị ozigbo nwanne m Stephen Ochi agba ego nkịtị na agba ego n'ọzọbo ọgaranya skanti odogwu Ọchị na-enweta nke izizi Onyeoma Ọchị na-enweta ya bụ director Soji International CFO Kim Table Water Gina Lolo Oluchukwu Oji Stainless Nwanyo Nonso Martin Igbo kwa Maka ibi ya na Nnewi na ya dere ya ma Nebu Director Seal Shelter Global Limited Onyeoma n'Igweri ego kenele m nna m dị Okafọ Ezugo Udo Ekwulọbịa Ogbuebuike Chukwu Omenka Igwe Omenka n'Ụmụnachi Nnanyere Ugo n'Ụmụnachi Group Chairman Omenka Importer and Exporter na South Africa buru di change dalụ aka na-ezile ego na ya dere ya mma Chikwetu sonye bi na mma dara nwejugo nne ya n'Ozobolo Obasanjo ndị Ozobolo na bụ chairman OTU na South Nina na ya dere ya mma Emeka Gudosi Yezabata Onyeoma N'Igadi CEO Golden Point na Maputo Kisedo na ya dele ya mma Collins Nwachi Enego Muzo na ya dele ya mma CEO Mercy Lodge n'obodo Enugu Keneli Mejikagu Ikora n'Idemna Ikora ndị Abịa Ịma Ohita na Maputo Onyeoma duru nke m CEO Ikora Real Estate ọgaranya na inwerire Anayo Nnadi Akụchinyere nwata onye uli n'Igade Anayo East London no Nnadi Group of Companies Pty Limited Nana Lolo ya Onyinyechi Faith Nnadi Asama Onyeoma Aibole banara libodo ayutoyimu onyaka nwapụ n'ọnụ ikenga n'Ozobolo onyaka nwapụ n'ọnụ ikenga n'Ozobolo ibubo n'Ozobolo onwe ya na-atụ ya egwu ibubo n'Ozobolo onwe ya na-atụ ya egwu Obele nwa bụ ike oyi na obodo abadoyi Obele nwa ego oyi na obodo abadoyi Igwe nwenwe ya mpompo nwa onyaka nwapụ n'ọnụ ikenga n'Ozobolo Onyeka nwapụ n'ọnụ ikenga n'Ozobolo ibubo n'Ozobolo onwe ya na-atụ ya egwu ibubo n'Ozobolo onwe ya na-atụ ya egwu Obele nwa bụ ike oyi na obodo abadoyi Odogwu nkene gị Odogwu nwa na Olifite na ngige egwu na-ekwulu ịnọzikwa ya Chukwu ebuka ịgba anụgo Onyeoma bụ wipọsị m nkene gị Ebube Ijele Worldwide dalolo na-ekene mi ịnọzikwa ya Onyeoma biri de chenji na New Delhi ọ ga-adịle gị mma ịnụgo ọnụ egwu wipasị m kene gị ọfụma Onyeoma mụ biri de chenji n'ime ya Ebube Ijele Worldwide dike dalụ ịnụgo maka mmadụ ga-eji aka ọba wipasị m kene nne m ụlọ odogwu Ebube Ijele eya madam Okechukwu ịkpa anụgo Ijele ụmụ agbala nọrọ ifite ada yoli adama na-ekene m ihe ịgba afọ mụlụ odogwu wipọ na-ekene ụnụ ndị ọma daalụnụ ọba
ka mbụlụ egwu n'elu ụwa jee kene odogwu ọnọkwa n'ụlọ Onyeoma maka ụjọ ụzọ ma Solomon talolo dike n'ile ya ọga adịghị gị mma ịnịa mmadụ ga-ejije obodo nata ife meni injinia ụzọ masị akụjọ ikike ekwu na-ekwuru ego ya eze nna elugo Onyeoma ike duru n'ime Imo steeti odalụ maka mmadụ ga-ejije obodo nata eze nna elugo n'ịga dị dalụ ọba ogosibo wozi mụ bani ya ka ndị ekeneli odogwu Onyeoma mụ udoka sasa na nnobi oge adịghị gị mma na mmadụ ga-ejije obodo nata Onyeoma udoka na wipo na-ekene gị ọfụmanụ wozi mụ mụrụ egwu n'elu ụwa na bakwa na nnobi ka ndị ekene nnekwu ọga ndị ọga onye ka anyị na-ekwulo Onyeoma mbụ raiti nwa mama Chukwu dị nwa eze dị alọ oge adịghị gị mma na mmadụ ga njije nnobi wee nata ụgwọ ọbụla akwụkwọ nri na nnobi oge adịghị gị mma Onyeoma ọbananya onye n'Igbo na mbụ na-egwunyere gị ugwu maka mmadụ ka njije nnobi ụgwọ ọbụla akwụkwọ nri na-ekene m ọgaranya ngada ọba na India ka mbụlụ egwu m n'ụwa ka njeze ekene odogwu Onyeoma mụ nna m ndị Charlie mmanwụ na-atụ mma na nna m oge adịghị gị mma Onyeoma mmanwụ onume ekene ego onye mkpọsi izizi dike n'ije ya wibọ nwoke gị n'ọkwa ya si m okene ego ọfụma daalụ Igbama ekwuola odogwu na nna m mmadụ ka njide ana m wee nata Onyeoma wipọn wọsị m kene odogwu chiadị dọnta dị esodo ite igwe na nna m oge adịghị gị mma wipọn si m kene ego ọfụma daalụ gwakwa anyị si m kene Onyeoma m Uchenna nwamba na-efo Onyeoma Don you see oge adịghị gị mma m obodo n'onu mekene ononyeọma ibe nwoke nyere ibi ene n'ụwa ụmụ nwanna m n'ọkwanụ nna jidalụ m bụ na amalịa maka mmadụ ka njije ana m wekwudodogwu Onyeoma m wipọ na mmịata ngwongwo eji ejọ oge adịghị gị mma na ị ga-eje nya bụ ọgụ melie Onyeoma m wipọ nwoke ọma dike na ịjalịtago alụ egwu m ekunie ka mbụlụ ịgbaji obodo n'Imo wipọ nwoke ọma nọọsị m na-aba n'Imo ka ndị ekene ezi oyi ya odogwu nwa ime New Delhi n'ime India ezigbo nwa n'Imo m ụlọ ọfụma ka na-ekwu nwa nọ n'ebe ọ ga-adịrị gị mma Ibuchukwu nwa nọ n'ebe daalụ Onyeoma IB Onyeoma m Ibuchukwu ịbụ nwanne m daalụ ọ ga-adịrị gị mma Onyeoma wipọ nwoke ọma sị m kene gị IB daalụ ọlụ mmụọ na-enye ya nwa m bụ onye wenume kene gị ịnọzi gị ya daalụ ebe m na-ekene odogwu IB nwoke ọma siza m ji ekene papa Onyeoma bọọlụ ifesa nọ n'ebe anọkwa nya ka ịgba na-ekwuru ọnọzikwa ya mgbu onye Onyeoma odogwu mgbu onye nọ n'Imo na ị ga-adịlele ibe mena mama Mrs. Celestina nwa nọ n'ebe Ada Jizọs Ibuchukwu na-ekene gị okokoko afọ mụlụ eze n'ime ya oge adịrị gị mma Ada Jizọs
onye nene ụwa ka nje kele odogwu ezi nne ochie ochemonụ chief doctor Ifeanyi Rochukwu ogbu egbu na ka nna ekwu ozi oke mmiri na-ebu ọkwe na n'Imo orimiri atụ nnu na n'Imo na-ekene m Ibuchukwu nnụ dị anaghị isi mụ kene ego ọfụma maka na mmadụ ka ejije obodo na nta oke mmiri na-ebu ọkwe Onyeoma IB si mụ bụrụ egwu kene onye Chukwu tele mmanụ ezi nna ya ochie onye ka anyị na-ekwulu ọnọzikwa ya Reverend Father Samson ogbu egwu na ọ ga-adịle gị mma ụdalụ onye amụma Chukwu tele mmanụ gozienụ ụmụnne n'ụwa ka m sonye onye amụma maka mmadụ ka njije n'Imo ife mekwana Tochukwu nwa Ugochukwu Ogbuefi na n'Imo dalụ RMB na China ọ ga-adịle gị mma ịnụgo maka na mmadụ ka ejide obodo na nta ido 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 tiriwo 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 golibelu goliba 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 oyi nwa ka ịgba na-achọ Onyeoma wipon kedu onye egwu na-achọ ụnamalia wipon kedu onye egwu na-achọ Onyeoma wipon ọdụ onye ka ịgba na-achọ wipon na New Delhi egwu m abalie ka nnaba Amsterdam ka nje kene odogwu ọlịa nnekwu nwa m Chukwu ebuka mandị kweze ndị ka ịgbacha abịa okoko egwu m abataga ala nsọ ka nke na-agba ego nkịtị n'ala nsọ ọ ga-adịrị gị mma Mandela nwoke ọma na-ede ya onumekele onye mgbosi izizi na-ekarịtago Ibuchukwu nwoke ọma nsọgụ ya si mụ ke n'unu bụ na agụgo Igbo abalie abụla ọgwụgwọ na-ere ụwa dị eke n'isi Onyeoma bụ Ugochi mara eze nwa agba aka onumekele gị ịdịa odogwu nwoke m na UAE oge adịghị gị mma onumekele gị Ugochukwu Nwachikwenze isi na Dubai ọ gabale ife mekwana n'ọdọ Onyeoma bụ Chukwu Emeka wee bụ enyi ọdọ nwoke m na-ede ya Onyeoma bụ Kugo El Nino na-ekene minista mbule dalọlụ na ọ ga-adịrị gị na mma odogwu n'Istanbul onumekele gị dalụ maka na mmadụ ka njide obodo nata ụmụnne m ndị nọ n'obodo niile na-ebukọta ike bukọtara na ego Chukwu kala ụwa gozibu unu wọbụna unu mesịa unu bute ike ka ike n'elu ụwa chọrọ ịgba pensi chọba lipo na Amerịka onye dịka nwata ugolazi dike n'ọdị ya ife niile dị na pensi nwoke ọma na onwere Onyeoma nipo na Amerịka dalụ wọbụna ịgbaba pensi ịchọba ife niile dị na pasi pensi chọbaja Ifechukwu obele nwa nwata ugolazi Alaji Mayor Global Concept n'ọdị ya Alaji Mayor eziokwu na onwere ife niile dị na pasi pensi onumekele gị Alaji Koba n'oge ọ na-ara Onyeoma bụ wipon na Chukwu gọziri gị ọfụma ọfụma ya ka wolube ego Onyeoma bụ wipon ike gị ike ka ị ga-enweta odogwu na mmịata na m na ọ ga-adịrị gị na mma ife mekwana gị ife me na ndị oyigo maka na onye olili ga-abịa ụwa ọzọ wipon na-asị gị happy birthday ngwongwo eji eje ọkụ happy birthday odogwu na mmịata na mmuchu gọziri agọzi oge adịrị gị m onye mgbasa izizi niile ya obele nwa chi na amala ojii
ga-adịrị gị mma nwa ọba n'anya na-ekwunyere gị onye n'Igbo maka na mmadụ ka njide ana m nata ụmụobodo kedu ibe anyị na-agwa wipọn happy birthday happy birthday happy birthday many more fruitful years happy birthday ogologo ndụ ya na-arụ isi ike ọka happy birthday many more years happy birthday we say happy birthday happy birthday ọ na-abụ onye ka ịgba na-achọje odogwu wipọn new day ile gadịlele odogwu na mmịata obodo eze daalụ ọ ga-adịle gị mma wipọn na new day wipọn na new day Ifechukwu zitere nsị ya ka ị na-eme ụmụ mmadụ ataka afụfụ anyị amara ife anyị ga-eme ejezia si ekpulani yọbazia chukwu ayịyọ Olisa bi n'igwe sitela anya onye enyemaka nụ Chukwu zara anyị ekpele wee nye anyị nwa ji dị ebube n'onye aka m ji esozia onye lụọ ya ụka ọfụ n'anya onye amụma na onye lụọ ya ụka ọfụ n'anya onye amụma na onye lụọ ya ụka ọfụ n'anya onye amụma na onye lụọ ya ụka ọfụ n'anya duzie m onye m na-ekwu Victor Nwecheza na onye amụma ike yi bụ ike Chukwu ọ bụrụ ike mmadụ chacha Chukwu nyere pawa ụlọ ọrụ oge ga-aba n'iru oversize ndị amụma na onye lụọ ya ụka ọfụ n'anya ifite nteje ka amụle ya ọ dịghị ya pa okechacha ọ bụrụ ọsọ ya ka ọ na-agwọ ọ na-enyere ụmụ mmadụ aka onye amụma Victor Nwecheza na ụlọ Victor onye amụma ya bụ ọ nọ n'Igbo nne ya ọ bụlụ gị eze bụ onye amụma ke n'afọ mụlọ ọmụmụ teriza ya ọmụ nneọma nne mụlụ ụmụ ejima onyinye Chukwu nyelụ ndị nteje Victoria na Victor ụmụ ejima unu ga-adị onye amụma si m kene ejima Victoria Onyeoma lechaba na onye aka m ji esi na onye lụ anya ụka ọfụ n'anya onye amụma kwado ịlụ nwaanyị tinye isi na ama ọbịa n'ọka anụ Ọgọchukwu nwaanyị ọma eziokwu na-ebu mmụọ ọma ọmalịcha Ugoise na-achị gosi mba wee bịa nteje n'onye aka m ji esi onye lụọ anya ụka ọbụ n'anya nugo onye amụma na onye lụọ ya ụka ọbụ n'anya onye amụma na onye lụọ ya ụka ọbụ n'anya onye amụma na onye lụọ ya ụka ọbụ n'anya Chukwu ji ụmụ ọma kwesịrị abalị chabazia
nọ n'ụlọ ụgwọ ka nsị ya Chukwu Onyeoma Nkene chi zara m ekpere nke bụ obi nna gị Onyeoma Nkene si chi zara m nkene mụ na chi Nkene lụ muzika ọra onye lụọ ụlọ ụka ọ bụ n'anya Chigi ama ndị achacha afọ ka mụ na-agọ ịnụgo olu SS bọwanye amụma material na-ekene ebe ị na-agwọ ndị ọya fe healing na solution nnukwu ministry Ikechukwu dojulu dị a Victor Nwechezona na onye lụọ ya ka ọ bụ n'anya nụ kọmpini kwulu kọmpini n'ọnya ka iji wee kalịsịa Phyno Integrated Limited dị nnukwu mmanya na-enye anya nwụli o jee ike mba odogwu onye amụma mgbocha na nzacha ụwa niile ekwelugo fasotebụl wọta nụ mmiri ọma ọgwụ ụwa na-alazi mmiri na-agwọ ya ọ bụrụ ile ma ncha ịnụgo maka JP Nancy Bita Cleanser ebe mgbocha na nzacha akọlụ Victor onye amụma ịnụgo n'ọnya ka m ji esi nụ na onye lụọ ya ka ọ bụ n'anya onye amụma na onye lụọ ya ka ọ bụ n'anya onye amụma na onye lụọ ya ka ọ bụ n'anya onye amụma na onye lụọ ya ka ọ bụ n'anya onye amụma si nkene nwanne dị na mba odogwu ọgaranya chifebịa na onwe eji aka nwenweela obi salịsalị ọgaranya nwanne dị na mba n'ụmụnze odogwu na-ekene eme gị na ezinụlọ gị na ọ ga-adịlụ n'ụma ịnụgo ego m ejebe na ọkịja na ọbụ enyi kedu mmiri na-alị ogo Ikenna zọbụ nke Onyeoma odogwu ọkịja achala ogede mela ọgọ gị gaba Ikenna zọbụ nke Onyeoma mmiri na-alị ugwu Onyeoma onye amụma si nkene Tupac worldwide emesi nwa aka ga nwoke ọma n'Imo steeti emesi na odogwu Peter na-ekene gị kamoke anọghị m dị n'aka Chikwelu Prince agwụla kalịsịa nwoke m ụwa material otu ekwelugo kọmanda n'Igbo odogwu ụwa material dị n'aka ndị ga-adị onye ọma onye amụma si nkene nụ Solomon oye ya from Kenya onye ọcha na ị ga-adị Solomon Onyeoma onye amụma na-ekene gị Victor Nwechezona Nwachukwu ji wee gwọ ndị ọya Chukwu ji ya agwọ ya Victor Nwechezona onye amụma ife Chukwu zitele n'ụwa n'ọnya ka ị na-alụ n'ọnya ka m ji esezi anụ na onye lụọ ya ka ọ bụ n'anya onye amụma na onye lụọ ya ka ọ bụ n'anya onye amụma na onye lụọ ya ka ọ bụ n'anya onye amụma na onye lụọ ya ka ọ bụ n'anya Is your boy DJ S Shine